egwu ọrụneze m Igbo abịa m ka m si abịa egwu a bụ Chinonso Ogidi ọrụ mmanwa na mụnye obu nwa eji obodo ana obu nwa eji obodo aka ọ bụ obodo Ogidi ana mụ maka na egwu a bụ egwu akara aka egwu a ka iji agba ọrụneze nwoke na nwaanyị si onye nwere egolote ụmụnne ya maka na onye agbala akwụlite nwanne na nwanne udo ya baga m n'egwu maka na mụ na nwezu akụ udo ga-adị anyị na-ekwuzi ije bụ nwayọ nwayọ na ibe na-eme ka eji ekwu ya ọ bụ egwu a ka eji mara m ọyọ iba ije sa iba ije iba sa ije sa iba onye nwere egolote iba ije iba onye nwere egolote iba ije iba onye nwere egolote iba egwu onye nwere egolote Arụneze m Igbo bịa mụ na-agụ egwu obodo mụ na-egwu onugbo Arụneze m Igbo bịa mụ na-agụ egwu bịa egwu ọnụ mmanwụ na m agụ oge egwu na mụ na m egwu mara m egwu chinwo arụ obodo obodo bịa elewe ruo ka wewe mmanwụ na mụ na m egwu mara m ewe onye nwere ego n'elu ote nwunye ya bụ iwe ji bịa mụ na-agụ egwu igiligo na mụ na m egwu mara m egwu egwuweluo nwa obodo eze igiligo ogwu egwu a ka ji gwa mgbe Igbo niile onye nwere ego lote ụmụnne ya na-egwu ibe na-agụ unu ọ bụrụ onye dị n'aka tata nyakọ ya dị echi ne ọ bụrụ onye dị n'aka tata nyakọ ya dị echi o ibe ji gwu okwu a maka ezi oyi mụ a na-akpọ anyị Chukwu onye kpọrọ anyị Chukwu ọ nara South Africa wee lusie South bute ego karịrị arụ mana o nwere ụmụnne mmadụ na-abụ akpọrọ ụdọji na onye eji ụwa mana ọ bụ nwanne ya akpọla ya Ichu ebe ọ bụ n'ibe adịkọ mma ịkpọbata ya South ka anyị na gị na bobile ikụziere anyị ibe na-alụ n'oji nwanne nwuo akpọrọ nwanne nwanyị Chukwu odogwu na South Africa ka ịkpọbata anyị bụ ụmụnne gị ka ịkụziere ụmụnne gị ba na-alụ na ha nọ na vileji nwere ka ibe anyị na-alụ anyị ju gwale ụmụnne anyị kere oke bụ ego Igbo igiligo arụ obodo o mere izu mana mara ọnwa onwe problem n'ime South onwezi problem na South Africa enwe deport anya ọ nataba Nigeria ya bụ ego gbara na South Africa o ji
money make expenses ọ̀nàtàzíà Nàìjíríà ọ̀bụrụzi wee alụ ibe ụmụnne ya ndị awara bụ na village na-agba ya bụ ọ bụ na anyị na nwaanyị mere that time na ọ ka dịrị otu a ya ka onye igosi mmadụ uwe ego oyibo inyere ụmụnne gị aka n'ụwa ya bụ ibe na-agụ maka na ọ bụrụ kpọwere ụmụnne ya ma ọ gọnye ịkwọ igirigo arọ na mụ nọ ya onye nwere ego nyere ụmụnne aka egwe na-egwu ebe ngwara unu ọrụ n'eze onye nwere ego n'otu ụmụnne ya n'ụwa onye nwere ego n'otu ụmụnne ya n'ụwa onye nwere ego n'otu ụmụnne ya bio onye nwere ego n'otu ụmụnne ya n'ụwa onye nwere ego n'otu ụmụnne mgbe igbo onye nwere ego n'otu ụmụnne ya n'ụwa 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 dama mmanụ n'ogbe obodo gwulolu onye ji bịa gwa ego n'egwu ego bịa ruo ya bụ onye ọma injinia n'ọfọma igwe oyi mgbe nke na-eyi aka ọfọnji akụ bịa ndị n'ọfọma aka ndị iri egwu ya bụ arụsị ego odegwu gbalakụ na nwa ọka nwa Enugu steeti aka ndị iri egwu CDO onye na na mụ kenelia Sweet Electricals egwu onye na na mụ kenelia ewe deka ji bịa egwu nne m onye kpọrọ mkpụrụ egwu bịa ọzọ ya gbara akwụ n'ote nwunye onye nwere ego n'ote nwunye nwoke nwa gbara akwụ na nwa wee lotezie nwunye ya ka o ji kpo mkpụrụ egwu bịa ọka nwere Enugu steeti niile alụsị ego mekere unu mgbanwe egwe onye nara m kenelia ọfọji akwụ gbara akwụ n'ikolobịa onye nwa injinia ndị n'ọfọma ugwu oyi mekere yo na-eji biri obodo wọ ndị n'ọfọma odo gbara akwụ n'ikolobịa ndị n'ọfọma ugwu anyị onye nana m kenelia ezinei onye gba Bridget ugwu oyi mekeneyi awamụlọ Madam Dogo aja nwanyị ezi nwanyị adabụ onye na-ewu ewu adabụ nwanyị anọ awalile ewu ewu nwata nwanyị na mgbo walile ewu ewu ejuo ijela nwanyị anọ ya dibiri obodo awalile ewu ewu ejuo egwu eji obodo mmanwụ egwu obodo gwulonu samelu ugwu onye eke edogo
afọ mụlọ ọmụmụ Samuel gwaye Ezinna bekerunu mmanwụ egwu mmadụ aka dị ibili egwu n'ide obodo Ojude ọfọma yasi mụ kerunu ọfọma alụsị ego ọfọma mekere iwe agbala kwulote nwunye ọfọma mmadụ aka dị ibili eze ogbogo ego Odowerugu steeti Dẹ́nìmọ́ fọ́ọ̀mù ego nọ Jẹ́sí mú kẹ́nẹ́ obi nà ugbo yìí obi nà nwanne yìí aka afọ́nù ju mẹ́kẹ́nẹ́ yìí Ebiki onye nna igiliga mmadụ ka dị n'obodo ewe afọnụ chukwu afọm alụsị ego na-asị mụ kere unu bịa n'ibili obodo n'ogbo onye na mụ kenelia ka ije kene onye ọma kọmanda ejike ugwu anyị mekere n'obodo egwu onye obodo eze wee kọmanda ejike ugwu anyị ndogbo onye na mụ kenelia Megabrand Global Estos ndogbo onye na mụ kenelia igiliga mmadụ keji n'obodo ewe mmadụ aka dibiri ọfọm alụsị ego na akpọrọ m ọsịmụja abịali egwu onye nwere ego lote m nne odogwu ọfọma nwanne m onye nwere ego lote m nne ya n'ụwa n'ebe ọ nọ n'ogbo ọfọma ya lụọ nwoke nwe ọfọma bịa alụsị ego ọgbala kwụna nwanne ọfọma na mụ kenele bịa eze ọgbọ ego odogwu onye nwere ego lote m nne ọfọma ya n'ogbe ọfọma alụsị ego nke eze mụ kana eze adabụla si n'ewe ezi adagị mekeneyi eze adabụla si n'odogwu ego ọfọma nwanne m gbagbala kwuru tewe nne mmanwụ ụmụ odogwu ego ọfọma mmadụ ka dị ibili ọfọma bịa alụsị ego bịaruo nwoke Enugu steeti ndogbo onye na mụ kenelia ọfọma bịa mekeru n'odogwu jesi mụ kana ụlọ kochizobe delimo chizobe ụlọ kochizoba mma aja nwanne die di bi obodo ụlọ kochizoba ajalugo nwanya ọfọma alụsị ego si mụ kelu maka na nwanne onye gbuchie gbagbala kwuru te nwanne ya kpọmụ odogwu ego kpọmụ alụsị ego odogwu onye nwere ego n'otu m ndị elu ụwa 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 nwoke nwe ọfọma bịa mmadụ kere iri obodo ọgbala akụ n'ikolobia onye nara mụ keneli ọfọma alụsị ego igburu odogwu
ọfọma alụsi ego bio ọke nwere ugwu steeti nwabalakụ na nwa ọfọma nwanne m gboo eribe ihe emele egwu ọfọma onye nara m oduli ya ọfọma na mụ kedeli ọke nwere ugwu steeti ego nọ ọfọma zọmọkọ iwe onye zurukọ na mgbe ọfọma onye nara m kedeli nwoke nwafọ odogwu nke si m kana igwe pisi odogwu ndị eriri obodo igwe pisi ezi adaghị aja nwanyị bịaruo igwe pisi na m keneli maka na ọfọma si m keneghị onye na bịaruo arọ na m keneli ya ọfọma alụsi ego ọgbara akụ na nwa oke nwere ugwu steeti mmadụ oke n'iri obodo onye omezi ọma oge egwe ọgbara akụnote nwunye ọfọma onye nara m keleli nwoke nwe ọfọma odogwu nke si m kana ya bụ onye nwa mirakụl efonanye Raisi mekeneyi efunanya Raisi mekeneyi ego eze na mu keneli efunanya jugu oke nwa ma bịaruo ọfọ ma lusi ego yasi mu kenu ogbulegu ọma na mu nwele ya n'ogwu eze ọmọ ka egwe nọ oke nwa odogwu ndasi m kana ya bụ ndị oyi ndị frans ya dịbacha ya elioko olili wasi m kana ọma bright ugochuwe anya ọma bright ugochu mozie ake kpuche nwa mekeleyi nwoke nwanne ide mmiri onye zara m keleli bright mekeleyi onye dibiri obodo ake kpuche nwa odogwu ide mmiri south nezara m keleli ọ gwara odogwu ọfọma nesi m kelu ogbulegu ọma na m keleli Ege wabala akụ ni Colombia onye na na mu yalia oke nwa ma bịa ngesi mu kana ya bụ onye ma barista chuwude ozu ome onye za na mu kenelia barista chuwude ozu ome ọfọma si mu kenu ọfọma eze ego odogwu n'Enugu steeti eze ọmọkọ wabala akụlote nwunye ọfọma na mụ keneli obio iligo egbojuo ọma na mụ keneli obio kenwe ọfọma bịa nkesi mụ kana na ndị ọnụ ọra eke eze ego na Ghana nwanne anya na mụ keneli amụ ndị ọnụ ọra eze ego ndị Igbo na Ghana wabala akụ na nwa ọmasị mụ keru nnukwu egbe ihe n'ibiri obodo no gweje eji obodo gwe ihe zuru ka ọ na-eme ọ na-abịarị arụ ọfọma alụsi ego wabala akụ na mụ keneli ọfọma alụsi ego bịa wabala akụ na mụ keneli eribe ya emela egwu ego ọfọma alụ eze na mụ jeli obio ọfọma alụsi ego bụ mmanwụ Enugu steeti ejedi jese mụ kana okonwuroko
eze South oke Enugu steeti onye eze na mụ kpọrọ ya ọbọ masị mụ keru n'odegwu ego ndị dibiri obodo bọma alụsi ego igbo odegwu ọgbala akwụ na mụ kelele ọrụ onye akpọrọ ọsị mụ ji abịali egwu onye nwere ego na-ebi nwanne ya ka bio onye nwere ego na-ebi nwanne ya ka anụwa kaije ekele ya ọgba mechi agwa mechi egwe eke ikuku ego na-aga na amechi igbo na mụ keneli amechi agwa ikuku ego ndị igbo na Ghana ọgwa na ọfọma alụsi ego dasi mụ kere unu ụlọ egwu mio ọma na mụ gbolio ọma na mụ gbole ya oke wawa mmanwụ idele kawawa mmanwụ idele egwe ebe mụ na-agwụ egwu ọwọ ma alụọ ebe mụ na-agwụ egwu ọwọ ma alụọ ọma na mụ gbolio obio ọma na mụ gbolio egwu obio oke Enugu steeti bio ọdọ na mụ gbole ya ọmọ mmanwụ cheche gburugburu ezi ọma na mụ nọ na mmanwụ ọma alụsi ego bio oke Enugu steeti bio ọma ọkọma ya mmemme kawa n'igbo ọma bịaruo ọma alụsi ego ọma alụsi ego eresi igbo gbogbo ọma na mụ kpọli ya ọma na mụ kpọli egwu mmanwụ ọma alụsi ego dogbo onye gbara ego nwere mmadụ ọbọma nwanne m weli ego ọlụke ego ọbọma na mụ kpọli ya dogbo eze ọmụoge egwu Enugu steeti mụrụ mmanwụ pụta na ọbọma na mụ kpọli odogwu ọma alụsi ego n'odogwu eze ọmụoge egwu mmanwụ ọwa agwagwu mekene yi degwu eliwe agwagwu warụ arotu onye na-ana mụ kenelie eliwe agwagwu warụ arotu na Abia steeti mmadụ oke dibili eliwe agwagwu ọgwa na ọgbọ mmadụ si ego dasi mụ keru ọma nwanne m dogbu eze ọmọgọ igiliga ezo igiliga anyị ji ekene ndị egwu mekeru mmanwụ ego eze na mụ kenelie onye ọgbọ obi roisi mmanwụ onye ọgbọ obi roisi ego dogbuo onye ọgbọ obi roisi onye ọnwụ aka na-adụ egwu dị mma mmadụ ndị edibiri obodo dogbo anyị ji ekene King aka Ogbuefi na nwata oke Enugu steeti odogwu ndị edibiri obodo King aka Ogbuefi na nwata odogwu Enugu steeti ọbọ masị mụ kenu n'odogwu ọbọma alụsi ego Enugu steeti odogwu ọbọma bio ọdọba mụrụ mmanwụ ọbọma alụsi ego igbo odogwu ego na nwanne m ọbọma na agwagwa nne m lịa ọnwụ bịara na lịa n'iko ọbọma nkịtị n'obi nwaanyị agwa onye mụli ọbọma anamụlọ wa marala ọbọma nwa bụlọ onye nwụla ọbọma na-agwa akwa ya bio ọbọma ngidala agwa bịa anyị egwogwude imejuwu maka na ọbọma ya nwanne m ya na Disemba
ọnwa December 29 and 30 ma 29 ya gbuo kipi mana onye mezi eme na 30 o ọsị onye ọbụla bịaba ọ bụ nwa ya onye mụrụ ya n'ogwu ọgbọma bịa ọgbọma alụsi ego ọma nkịdala agwa n'ugbo iwe ọgbọma na-agwala agwa ọ bụ dego na azọta onye nwụla o nwere ego nwa azọta n'ihe ya ka ọ na-agwala agwa ọma nke iji n'obi ọ bụ nwa ya onye mụrụ ya kiligaro bịaruo onye zana mụ n'onwe ya oke nwa ọgwụ o si mụmụ kana nwata na yeze oke nwa na California eke n'eluigwe obodo onye nwa Caledon onye zara mụ kenelia eke Caledon nwere obodo nwata na yeze Kiss na ndị Igbo niile abede Nnamdi eke mekere unu odogwu dị n'ibiri obodo onye nwa kwụrụ na nwa dị ejeje obodo igiligo eze igiligo oke nwa ọma mmanwụ ka mmanwụ ọma alụsi ego odogwu oke nwa Enugu steeti ọrụ na gbara mkpụrụ egwu yo mama nwanne m azana mụ nọ n'ọgbọ n'agbala akwụnite nwunye onye nwere ego lote nwunye ya n'ụwa nwere m onye nwere ego lote nwunye anyị ji ekele Sutu Andy Achizwa Group ndị obodo n'ịgbala akụ na nwa ọ masị m keru n'ụmụnwe ebe ndị ibiri obodo igiliga egwu anyị eji obodo oke nwa ọgwọ ma bịa duo onye zara m kenelia oke nwa wewe alụsi ego mekere ihe ewe ka nwa ma mmanwụ ewe erulia onye ọma ji nye ofe ọma mekere ihe ewe ọgbọ m ugwu anyị gbabala akụ n'ikolobia ezara m keneli maka na ọgwa abịalatịrị ka o ji elibi ahụ onye ezara m keneli ya ụmana m ụgbali ya odogwu gbabala akụ n'ikolobia onye gbala akụ n'ote m ewe onye nwere ego n'otu ndị ya n'ụwa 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 anyị na-anya nwago n'ugbo onye nwere ego n'otu ndị ya n'ụwa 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 egwu alụsi egwu onye nwere ego n'otu ndị ya n'ụwa enwere ego n'otu onye nwere ego n'otu ndị ya n'ụwa oke nwere egwu onye nwere ego n'otu ndị ya n'ụwa onye nwere ego n'otu ndị ya n'ụwa onye nwere ego n'otu ndị ya n'ụwa ke nwa ma alụsi ego onye nwere ego n'otu ndị ya n'ụwa ke nwere ego n'otu ndị ya n'ụwa onye nwere ego n'otu ndị ya n'ụwa ke nwa ma alụsi ego no onye nwere ego n'otu ndị ya n'ụwa